Lema Ekwanya gbano ogbenisi Egwu ijala Obonya ko na no neva Okwe Ifeanyi Ojukwu Ifeanyi Ogununze kwesi na mweza nam Agege entertainment Power Egwu na kulu gi fata Egwu Oganudo age grade home and abroad onunu na jalaja oya balloon power kaka na Oganudo maka kaka na Oganudo maka anya juru nsogbu Oganudo maka onye chahi nsogbu na ya na idenyi ya apụtala ofu mbọsị nwanne m ọfọnụ ụmụ nwana kere ebe ndụ ibe fọnụ ụmụ nwana ya ejele m akịlị maọbụ onye mmelibe njeje akịlị ha owokoti ka na mmali ka amụma okoto mmiri okoto mpachi emelia onye amụma ọ sị na ị ga-eje akele na mụ jụrụ okoto keribe na-eme n'akele ọ sị ma abụla na-ekweghị ya bụ perensi onye mmịata na m n'anya nọ na-egwu efi onye gwuru na ome egwu efi akpụnye okoto mmiri anyị ga-ejenwu enwegaba ka a na-elute n'akịlị ahụ fonu m nwe naba ya bụ nke mgbola abụọ mgbe zaba n'ikọlụ maọbụ mụ na onye na-ekwu na fonu ọ sị m na ọ bụ Ifeanyi Friday nwali ọba eze omogo n'India na chukwu agbalị gabele na chanọlụ ya ọgụ afọ nye na-edonya oyimo mana akpọnụ Friday ebe daza mụ kọlụ na noise dị ya too much anị m mbọsị na-agwa yiva na ọ bụ mbọsị ụka ya bụ Sunday afa mmadụ bụ Sunday ya bụ mụdalatili odogwu na-epe mpe ikwu na mụ na-ebeve nwanne m uvele emego ndị ilo ọ gbalị m agwa ahụ ya bụ Ifeanyi ahụ na ba na-eli olili nwa na mụ naina na mụ Igbo niile ajụnya na fonu ezoghị m long time osimi no see ajụ m Ifeanyi ahụ torokunu ji nọdụ ọ sị m na va nọ mma asa torokunu ra nọdụ ọ sị m na va nọ obu ugo nwobo na-etu ka n'ọbụba ncha ịnọdụ n'India nwanyị ka va na-anwụsị pawa yetiela gali nwojo obuga ọmala agali mojo onye mụza mụba anyị mana bifo me travel ọra maka obi bụ mbụ mmonolo jelu enenu ya nya bụ ndị kwunu ya ebe abụ ka obi bụ mbụ n'ọra ma ajụ m Ifeanyi the river na-emezi n'India n'ozi n'oli too much ọ sị m na ba na-ele oke olili
mana gali mojo osim no baba nchano nyanu ba ka nwa akura no baba nchano nyabu mbosi ya onu mojena adu mufayo ni a yozo mogo ni ndia kamba yi onomba meji nwote ki diva osimu no bu nomba oye ya nomba obugo mobo netuka wosu nolu nobi ya no ga gbomo wete fori nomba ya nke ngeji nwoti ya wonwelive n'okwu onye si no nweribe biba nwanne m no nweribe biba na nwata na ka ọba ọgwa egbolegbo ọ ga-adị ya kasị nnukwu ọ nwere jelu n'ụka ọ bata na be pastọ ọ kpọla pastọ ihe mmeli ma ekpele mgbe o ji mesiele ekpele ọ sa n'ibisi ke ya na onye mụ na nsogbu gị ya na n'ọbịa ka ejikwu ụgwụ a n'ọbịa ka ejikwu ere eji mesiele gị ekpele n'ọbịa ka nsogbu gị yi na eri njijesi akele giwe dị iche nwede maọbụ onye meliva okotika na analika onye amụma nana nekwe pirinsi onye mmiata anamụ n'ọbụ nya gbulefia nwanne boyi ofoyi odogwu obodo oyibo nwanne bụ Sada na Sokoto nwunye Sada na Sokoto n'anya na ọ nwụrụ anwụ anyị ji bi ya agwara m chụọ mezi ọba ụkwa na sọla anyị elagbu dọba na Sada na Sokoto ka ọ kwụsị ịgba akwa oke ịgba agwa n'anya nọ n'ebute isi ọwịwa Sada na Sokoto ụmụ nwunye na-emesi nwoke nwa bụ nwoke alụrụ n'ọbụ Oganudo niile n'ọbụba ka nna gwulegwu a kanka na Oganudo amaka kanka na Oganudo amaka anya chụrụ nsogbu Oganudo amaka onye chanyị nsogbu n'anya na ide Oganudo amaka kanja nwere ekene kanja kene na-achọba ya bụ nwa Romanus onye ekwe onye mụzi amụba anyị chairman m Oganudo chairman home and abroad niile achọba onye mgbosi izi daalụne kanja nwere ekene kanja ekene n'iwu uchu ya bụ nwa Mike Edezuno iwu uchu na-adịo o jere obodo oyibo ya bụ nwanne Edwin nwanne Starman iwu chukwu kanja nwere ekene kanja ekene na bọyị mbelegba gbaka mbelegba nke ka mụ na-akpa bọyị kanja nwere ekene kanja ekene igwu ego ọ dị n'Oganudo ụna male Sunday nwanne egwu ibesi olego n'ukego nwanne mmụ gbata ọsọ na mmiri na-eli mụ n'elive melobe ma ọgbachi ihe ka emeli ya maọbụ onye ka mma kọlụ Ifeanyi mụ na-afụzi n'elu ụwa Sondoli ego
ezi maka agbuhe agbọnya ka ọdọlụ ịma na ị na-anị ọka ebe abụ ka ọ dị mezi nwa ọka bisi obodo niile ka nje nwere ekene ka nje ekene na Asaba ya bụ nna m ndokwu ya eme ọnọdụ n'Oganudo Ojigbo n'India ịdị n'Oganudo sas egwu onye ọgba n'okpo okwe n'isi onye bụ Chimapita anya ọkụ ka nkene nwa tụlelu atụta akọ ma ọ bụ gịnị kọtụlụ n'elu ọ gbara Oganudo niile ụmụnda brọdụ si mebe mitin si gbaba izu ka malike ga-ejime ka ngwa egwu m nwe elu aka ebe m egwu ya ebe m moto m nwanne m n'anya nọ ya dị nkwesị o mekwele eme daalụ nene ka nje nwere ekene ka nje ekene ichi aka ọba mma na-eme Patakọdụ ka ide m ọfụma ịdị n'Oganudo ka nje ekene ji nwe onwe odogwu nwee gbago obi dịka Ghana kodi melisi ọnọdụ ya bụ luzi iru anyị ọ bụ ntọ ọ bụrụ okwila agwara m Oganudo ịmaliri ka emeli mụ n'ọnwụ meli ya na ndụ mụ elu na-enwe itamba ọsọ n'Oganudo ya bụ gọọmenti man ya bụ produsa mụ produsa Ifeanyi Agege ezi maka Sunday Abuka Sunday Nwilegbuna ọsọ n'Oganudo Papa Chinedu Sunday deme ala dị nwe bọdalụ ọlụ mana agali mojo ọ dị n'Oganudo ike bụdụ Gerard nwa Joseph ike bụdụ ya bụ school boy ọ dị n'Oganudo ka nje ekele Chunwike dansa 1000 goji akpali nwa akpali bụ nwete mụ na steji ya be nde ji agwụ egwu nwa Chunwike dansa inweli n'ụnyalọwe ezi maka paje ya bụ nwa Igbo lida ya bụ Chikeluo eze mogo n'ogidi Chikeluo ogbefe ego dị n'evi ka nje nwere ekene ka nje ekele Egbunika egwu ebelio eze maka Isawago ọsọ n'Oganudo nya na-eweli m egwu a ibe mekwa na ndị na-agụla egwu ka nje ekene Chude Talachukwu nwanne nwa bụ Cross Chude ekene ka mụ na-enye ya daalụne Chude na iso n'Oganudo Aziki Pakoda ọkwa m Oganudo Aziki Pakoda nwa mama ezi maka Chujikwu nwanti onye m ọkwa ntị nwere obolori ekene nwe Ifeanyi ekene nwe ka mma ya ala onye tala afụ ya eli ekene onye tala afụ ya eli gwa ugobeli n'oji n'ogidi nyaba spese ike chụ abatubi izu a awa onye mbosi adịghị mma eze maka ime Okechu eze ọmọgọ na mgbuko obosi ime ọcha Nnamdị Nwigwe mbunye inwele n'ụnyalọbịa n'ụlọ ede n'Oganudo ya ka mụ na Monde ya ka nje nwere ekene ka nje ekele Chinedu Mako ya bụ nwa Batụ onye mịata nna m
oya ka mochi na-edo mako ezi maka trayasi oji wọchi ama ọgụ n'otu ọcha ezi maka onye ebuchi ya bụ nwa bọkwụnụ n'otu maọbụ abịa ata akọ na-asụ n'otu ka nje eke n'ọnya chọ na m onye achọ na paghị ọsụ ya bụ ọchịlị ma chakolo ezi maka eji ana mgbọrọgwụ onye iyi ọra na m ekene ka mụ na-enye gị eji ana nna m dị nwa bụ nwanne Pita Ojide onu obodo oyibo India ka o si bịa nna m dị n'ọya dịleghị mma ezi ọhịa mụ abịala nwaju udo nwa akọ odogwu na Dubai ike ndị obodo oyibo nwaju udo nwa akọ abịọla ike chụnwa ọbịa wu nne ya bụ danza ọbịa wu udenze nọ na-ebi ego na namụ ọkụ sibiri bụ ọgada ọkụ zụ n'anya nne malime ka nje nwere ekene ka nje ekene na ịgada nya bụ isi nkwụ onye mụzi ya mụba anyị chọmatọfịa fụlụ ego onye yi ọra namụ ọfịa fụlụ ego na nwa ọbịa ọfịa dị nnekwuta maka na ịdị n'ọga n'udo nna m ego otu ugo nwa mama ịdị n'ọga n'ugo tugo ezi maka Sọnde nwa mmadụ Sọnde nwa akwunna na m ujeli ibi ya okumegwu nwa m ọmịghọta aka na-agba ego gbagba olu m ego ọda nna m nna nwanyị niile eli mmadụ ka ndị ekene chi n'nso nwapịta nwanegwu omodondo chi n'nso ebe ka ndị nwere ekene ka ndị ekene chi na-edu ya gbasaba ranch ebe anyị ọya ka m ochi na-edu ezi maka ọbara ya bụ Sọnde na nwụba anwụnta na mbọzi ana m ọbara n'iso n'ọga n'udo anyị agbọsọ tata onye mụzi amụba anyị tata asị tube na nne gị bụ eze nwanyị anyị nwere polisi n'ime anyị nwere ndị amị anyị nwere dọkịta anyị nwere lọya Ifeanyi Agege kwa na egwu ka na-etili ive enye aba akala aka m Agege onye ngala ka ndị nwere ekene ka nkene lel popdi azụ ka nwa mama ịdị n'ọga n'udo azụ ka sike na agogo nwanne ya ọya ka m ochi na-edu agogo ndị a azụ ka nwanne gị n'anya nọ na-ekele gị Nnamdi Wizkid daalụne ọya ka mụ na mụ ndị a Nnamdi Wizkid ndị melọ ga-adịghị mma Ifeanyi Friday nwale ọba onye mụdọra na m asị nweta nye mmadụ asị m ka oyeli akọnya obu ketuka ekene ka mụ na-enye unu agali m ojobịa
dalone bokwe kene kamune nyuno power obaka nwa akura yeso mogo ninja kanja wala kana kanja kene joku mama neki wezuo nyabu joku star boy nidia joku no ya telegma kanja wala kana kanja kana mwande mmili nozolora ono solo Oganudo mmili ọma ezi makonya na cheche obia nwere oki ya onye na-eche kero na-ebu sabia otu novo Vincent Mili enelu gelu nwanne nlele pato Vincent nwanne nlele pato Mili nelu elu kanja kana onye achọna m ya bụ nwanne gwoka ya bụ authentic man n'India power kaiga kanja mwale kana kanja kene ni chibuko bugo chibuko no ya delege mma ngole ni na mwakwa ezi ndo ba male abo na enye nsogbu kanja mwale kana kanja kene ndubisa akwa ndubisa onye deka ya bi gbaselimo India ka basebia igwe selimo power kanja mwale kanen kanja kenen no so me ko guguba ya bu don iteji sinkawu nanya no nesire nkawu di big don onya miata nam iburu kwa yaka kanja mwale kana Sunday na woka ezo imo na mwambe Sunday okwanya abu nwa abu dalone kanja kene Chinedu bụ gọbadegwu n'India onwe ndobodo Igbo omego ome kaka na Oganudo amaka kaka na Oganudo amaka kaka na Oganudo amaka kaka na Oganudo amaka anya churu nsogbu Oganudo amaka we are working with peace Oganudo amaka. Subscribe to Safety TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.